Igbo Channels happy Sunday to everybody. I'm Nunu Jaloka. You watch na less tata. Yes, less. Funda na mari hebuless. Man umaka abalo food this time na mari he. Amari hebuless. Ya hebuless. Kana hebuless. This one no ikuku na abam ni everywhere. So kan mbasa aka kuwaka. Mago kam toga. Yes, kam toga budi ma show de no. Asham kunu nene this video kunu no. Here's a good na this video concerning Father Nwebe, the adoration minister, and some of the Saga Abba throughout the whole of last month and early this month. On we had Jonas na Father Nwebe okane kulizi dikwoku. Na Father Nwebe is a question. Na Father Nwebe okano zikwia. Ka Father Nwebe abazele nkete because na imago na mbwa house na God is leading him to a battle that na oya na ekugide until when God says time is over. But we're going na time I go over. So for the Najee Father Nwebe no. Father Nwebe the busy now. He's very, very busy. Because I think this week is a week of the Assumption and the Feast of the Blessed Virgin Mary. This week was the week I serve on the Feast of the Assumption. Okay, with the Virgin Mary, the body and her body and soul was transported, was lifted up to heaven directly. And also her birthday, Maria, Mama, Maria, dancer, is in Maria. So those time by now, Bugwa, dear, no. Let I go. Till tomorrow, you are still giving glory to God and whatever He did in our life during the time of service to the vineyard of God. Let I go. When you serve God, God will service you. Ona chukuna say service him kita. Una from never tell you news video kemba. Ona bana megene na wangole. And I also want to thank those people who have from news. They will remember and greet me. Mago, same Nana, we are doing well. We are watching your videos. So many of them. How many of them are photogum? So most times some batakwa can say Igbo channel and climb again. Yes, we are doing well. And also want to thank everybody. As I go, I can't forget that day when somebody na my street, somebody Karabia Kinequam. Most of them na young full on a bus stop and that na it shows that you are doing the right thing. When more people greet you more than when more people associate with you because of what you are doing online, always recommend you for doing the right thing more than the yaba I'm going to Angel also so many places. There's so many places. The first one that I encountered was somebody meeting me at Angel real estate company like that. So he saw me and said, yes, no, you don't know the family on your phone and social media and Igbo Channel say yes. You see me are doing a very nice job. Go so if over the move since this year, I think I have lost count of so many people that female. They have told me that we are doing a great job. Izugo, Iju, all those people that they mention them and they love what everybody are doing. If people can also recommend and say that you are doing well, you are indeed doing well. And I forget physically, hey, so because you are the one seeing my face. So if you come knows of feel that okay, this guy is doing what you love, will you reach out to me and let us greet him? Because let I go. I'm a young guy like you, and also, come much is in this video. Got the one. How far Nwebe? Asun Kanjono. Our own Father Nwebe Joy, okwu. Then, the adoration Enugu. Onwere Ogbunigwe, maka like ito. Ogbunigwe ayi enye aka, doo anya, doo manya. Onwere ife Ogbunigwe ahụ yenyere anyị aka ịmụta. Ogbunigwe ahụ yenye aka we settle a lot of differences. Make unu nwee nghọta maka ife nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka Obi na-agabiga na because of his ministry. Unu na-claim na unu insensitive about it. Unu na-claim na unu na-work with the videos and the lies and deceit, propaganda and conspiracy ndị mmadụ na build against him. Unu na-edere ahụ na unu insensitive about it. I actually have a way and a true life story concerning our own Elijah. You gotta go.
mmeji wee kọwalụ ụlọ ọfụma what Evangelist Ebuka Obi na pass through. But the more I want to talk about it, the more something na-agwa m Ezugbo hapụnụ ndị melu ndị ebere mana ọ na ndị adoration Enugu, especially this guy na-eme ọpụta ọ na-aba Ezugbo na-ewogo ọnwụ na ọsị m gaa n'iru aga m n'iru then my ndị Zionite ndị nke m ọnwụ na ụnụ si m Ezugbo gaba n'iru then aga m n'iru ife m chọrọ ikwu ogbunigwe ahụ m chọrọ ịtụ na m kpọrọ ogbunigwe echekwana na ogbunigwe nke na-egbu egbu. It is constructive and not destructive because na onye nyere anyị aka iwere onye iti na shoes onye a were onye ati na shoes onye a ka onye a wee ghọta na ife a na-eme onye a enwepụkwananụ mgbe nke the worst merie. And if we should not believe na ife ahụ conspiracy against onye a, do you want us to believe na nke n'ime fact and not conspiracy as you people claim? Or as, let me not use, yeah, as you people claim, because it is claim. If only you email it is claim as you people claim. As you people claimed. So only believe that on one adakwasa, not even on one. Now this conspiracy nkata and amuma na-egbu maka further nkata aka na-akpa gbasara Evangelist Ebuka Obi na such thing adro na enwere ife dịka mmadụ ide eru ya anya ọkụ na enwere ife dịka some people ịda akpa nkata ntụ oyi esi wee da na ife yi na-eme ya bụrụ conspiracy people chọrọ ka ofe eruo n'ebe. Do you people want me to prove to you that na ọnwụrụ kịta na esi na nke Evangelist Ebuka Obi na plant ho n'ife gbasara Jonathan the padlock man abụrụ ntụ anyị si kwuko si wee mee, and n'ife gbasara Lovet abụrụ the fat, n'ife gbasara kere another person number plate abụrụ ife kwuru ka ọwụ na ụfọdụ ife niile ahụrụ na-ebugharị ife niile ahụ abụrụ ife the program to mislead the public and turn people against Evangelist Ebuka Obi. O nwere ogbunigwe ya ahụ ntụ ọkịta ịghọta by force. So ka m watch ndị ya asị m Ezugbo tụọ fụ ndị ya asị m atụna mana adị m interested more na ndị adoras ka ndị adoras si m Ezugbo tụọ na ị na-eme mkpugheri ịghọtago ka m were a real life situation wee kọwara na ife mana esigbo m tụọ nna atụ ya abịakwa n'aka ọnụ nna atụ ya do as objective as ever, pay attention so that you will understand the point and the missing link. Ama m n'unu nwe pride, ama m n'unu ayọ ezu ike, ama m n'unu ya si Ezugbo gaa n'iru mana ọ sị gaa n'iru aga m n'iru ịghọtago ọ sị gaa n'iru aga m n'iru. Watch this video and share this video because I want people to tell me Ezugbo gaa n'iru Ezugbo aga na n'iru. Nyuzuru ife a wee kọwara ụnụ ife mere n'Enugu Nigeria and ife eme na Lagos ọ na-achịkọ ọnwụ na onye Lagos na-atụ ụga ịma na onye Enugu tụrụ ụga mana ọnwụ na onye Lagos wee eziokwu ka ọ na-ekwu ịma na ife onye Enugu na-ekwu wee eziokwu ka ọ bụrụ onye gụọ ọgba ọsị ọgbanyachie. I am watching the comment section ka mmalụ number of people ya asị m ma ndị adọrọ asị asị m Ezugbo nke akwụkwọ nke na nkwu na mma akpọta BBC ịghọtago ịma na awụ m ezigbo mmadụ mana ndị a nidiri ide ekene m ịghọtago like i produce BBC dụm etu a ịghọtago ọ dụm etu a ịghọtago mgbaaka etu a ọpụta BBC gwara m na ife kpatalụ na ọ dazi etizi ọnụ n'ife gbasara Elijah is because na ife ọ na-ekwusi iwe okwu Biafra ịghọtago na ebe ọ na Elijah Enugu enyeghị aka kpụtọ ka agbọ Nigeria fọrọ afọ ka nyanwa na-ekwusi okwu Biafra ịghọtago but still no kado ready na nchọkọ appear that is going to appear out of my own discretion say na even na-emekwenu nna anyị ukwu ahụhụ ka mmebisia ịghọtago whatever thing nna anyị ukwu representing even na-emeghị ka m gbazie ndị otu ya ka ha wee ghọta na ife dị otu a ife dị otu a ụkwụ na etu a ka o si wee dị otherwise
So mana this one, how them ka ha si well them na that one. Ekwuo m ife nchọrọ ikwu, gosi ife nchọrọ igosi. But remember, above for destructive purposes, but for it is constructive so that you will understand the shoe that this man, Evangelist Kobe, is wearing at this time. And if you know Gakonat, Ewana Babado Elugo Gakotor, and if you know if I make it out possible, name will kakenwe. Siweba no feno work answer siweba to oga. A man if a guy in Kenugu Pumba also. I'm watching the comment section. Share this video. Belugu, I remember when very man on a hammer. I always won't matter. Man on a share this video.